alọtala na ezumike ọ bụrụ na-esonyere anyị ugbu anyị ka nọkwa na ahụike bụ akụ. Ọ ka bụkwa nwanne nwaanyị Esther Ugonweje mụ na Odoziakụ Regina Eze nọ n'ebe a. Biko madam, o nwere ajụjụ njụrụ gị tupu anyị aga ezumike. A sị gị na ọtụtụ ndị mmadụ na-eme ha bịa ha sị gị ṅụọ mmiri tupu i rie nri. Ịṅụọ mmiri gị nọtụ obere oge tupu i rie nri, ma ọ bụ ị na-eri nri gị aṅụla mmiri o. Ọ bụrụ na izida na ị ṅụrụ mmiri tupu i rie nri, ọ na irichara nri nọtụkwa nwa obere oge wee ṅụọ mmiri, kedu ihe ị nwere kọwatara anyị ọfụma? Daalụ nwanne m. Mere na ihe gbasara mmiri awụrụ ya na akọntrolu mmadụ. Oge ọbụla mmiri gụrụ gị ịṅụọ, ị na-eri nri akpịrị akpọ gị, maka sometimes mmadụ nwere ike iri were ihe atụba onye ahụ aṅụọ mmiri. Asị gị na ịṅụọ mmiri mgbe a na nri asị weta mmiri weta mmiri na asị na ịṅụọ mmiri mgbe ahụ na mmiri a ga-eje buru nri ahụ ị na-eri jee buru ebube ebe o kwesịghị ịba. Oge ọbụla the only thing ọ wụrụ onye na-eme diet na ka o were fee, o nwere quantity nri anyị na-agwa onye ahụ ka o rie, but because onye ahụ afọ ya asabago iri nnukwu nri, a ga-asị gị buru ụzọ ṅụọ mmiri. So ịṅụwa mmiri ṅụọ mmiri bịazie oju gị afọ, irizie nwa obere nri ahụ ị ga-eri afọ eju. Otu ahụ ka anyị na-adị esi eme, mana onwe ihe napụrụ gị na ị na-eri nri mmiri agụọ gị ị ghara ịṅụ mmiri. Mmadụ nwere ike iri were agụọ mmiri, o nwere ụdị mmiri mmadụ ga na-eri ma o so dị na nri na ị na-eri ọ na-azụ gị ṅụọ mmiri na ị gasị na ị ga-aṅụ. Ahụ mmadụ na idiri mmiri mgbe ọbụla o ji gụọ irie ịṅụọ mmiri. Mmiri dị ndụ. Ọ dị mma nso. Mmiri ewu ndụ. Daalụ nnukwu. Ịnwetakwana nke a na ndị a na-akụziri ihe abụ ọ bụrụ onye buru ibu onye na-achọ ka ọ gbatunata ịma na afọ ya asa na-asa dịka ọ kwuwara, na ị nwere ike iri obere nri mgbe ahụ ume ga na-ekopụ ka ọ dị ka ọ na onwe ihe dị gị n'afọ, asị gị ṅụọ mmiri ebe o buru ibu ka ị wee nwee ike irizi obere nri ojigide gị afọ. Ịma na anyị ka na-ekwu nke ụtụtụ, nke ehihie, nke abalị, so o ruo na mgbe ya arụtụzi nke gbasara nke abalị aka. Thank you. Ruo n'anyasị, iri anyasị ị ga-eji ebe 7 anyasị wee rie nri. 7 anyasị dị oke. Nke abalị ị rie na nri abalị. O dipendịrị otu onye chọrọ. But 7 because ụfọdụ ndị na-eje ọrụ lọta late. Ịghọtago ka ideal situation 7 o'clock iriela nri anyasị. Nri anyasị ị nwere ike irikwa ewu ịlaikie ka ọ bụla ị nwere n'ime ụlọ. Ọ bụrụ na ji, ọ bụrụ na beans kwe ị chọrọ iri with plantain, ọ bụrụ na rice ka ị nwekwere with vegetable soup, ọ bụrụ na plantain sọnsọ i were nchụanwụ anyị kwukwere gbara ya ụgbọ, sikọta ya na nchụanwụ gaa ya agha. Yes, nchụanwụ dị mma n'ahụ. In short, akwụkwọ nri niile ma nke anyị na-akpọ green na-adị mma n'ahụ, ma water leaf bọlọndị eji esi ofe akwụkwọ. So ofe akwụkwọ ị ga-esi nwere ike jiri elo ụtara dowekwa ya, orukwa oge ị ga-eri rice ikurukwa ya wee rie rice. Ọkwa ya ọtara, so ọ na-aga. So ụmụ ihe niile ahụ ihe nwere ike iri n'anyasị, iloro ụtara ọkwọ ntịtị iriri ga-editamin ahụ gị. Quantity small nwa obere ikuru nnukwu ahịhịa plenty vegetable were rie nwa obere ụtara. Ịnọwazie ọ na-eruzi n'ime anyasị elekere 9 o'clock n'anyasị. Iricha na nri ebe 7 ibu nri ahụ adajestele na ahụ gị. So o ruzie ebe 9 irizie ihe a na-akpọ night cap. Yes. Ngwa kọwaa nke bụ night cap. Na ndị na-esoro anyị amakwa na ntị unu gị oge. Kọwara anyị nke bụ night cap. So night cap a wụzi maybe ọ wụrụ pọpọkwa ịracha as night cap. Ọ wụrụ watermelon ka ị nwekwara n'ime ụlọ ịrachakwa. And a gwara m ụnụ quantity a na-ego 50 naira adịgo oke, ma nke 100 naira adịgo oke. Ọ wụrụ ofu banana, ọ wụ banana abụọ, ọ gadị egg ka ị nwee that time ịta
nwere ike kporo garden egg atọ ma na o dipendụrụ otu o si buo n'ibu. Ọ wụrụ ndị pere mpe ikporo anọ taa ịlaba. Ọ wụrụ ibu na ịchọkwa ịṅụọ soda water. Yes. Then enwekwara yogurt ndị a na-adịrọ sugar na-adịrọ yogurt nwekwara ike na-enyekwa aka na nightcap. Yes. So ndị a wụchi ihe nwere ike ịnwe as nightcap. So ịma na irichazie ya ebe 9 o'clock ahụ ị na-ese nwuzi ijezi ihe ụra. Ọ bụrụ na ịchọkwa ịmata mmụọ ihe gbasara nightcap a n'ihi na oge abụrụzi nwanne anyị ndị ọzọ ya abatakwa, ọ bụrụ na anyị kpọsịsịwa ihe dị na ya nwere ike anyị akpọsịcha ha niile. Ọ bụrụ na ịchọkwa ihe gbasara ka ịmatakwuo ihe gbasara nightcap ị nwere ike kpọọ m n'ekwentị dịka a ga-edepụta na ihe onyonyo gị anyị akọwara gị ofuma nke ahụ. Ọ bụrụ na ị na-anya n'efere a dịka isi ebiri wee bịa ịfụ na yabasị dị ya, ose dị ya, tomatos dị ya, nke ọzọ nke ndị obodo a na-akpọkwa tatashe dị ya. Kedu ebe ndị nke a sonyere? Ndị ahụ nọ na grupu a na-akpọ vitamins. Vitamins wụ ma akwụkwọ nri nọ na ya na mkpụrụ osisi nọ na ya. So onions yabasị a na-akpọ onions n'olu bekee na tomato na ose ha ncha awụcha ihe eji eme stew. So ihe m ji wee wepụta ya ka m wee kọwara wụ na many of us na-adị afry ya afry. A ga-eghegide. So irizie nri ije toilet ahụrụ problem. So ihe m ji wee wepụta ya na ịbịa ịkwọkọcha ha ncha ọnụ iburu ya otu anyị si wee kwọ ya wunye n'ime ite isigide ọta. Even ịchọgode isi anụ with it uju anụ n'ime ya, anụ iji esi meme stew tie kwakọjuo ihe niile iji eme stew ha ncha sụwa sụta. The last thing wụzi ịgbanyezie mmanụ n'ime, ọ ga-atọkwa ụtọ otu stew dị mmanụ ihe niile iji eme stew. So ighero nke eghe so ọ na-adị mma n'ahụ. Mgbe anyị eghe ọ pụtara na ihe o ji wee bụrụ ihe ahụ ọ bụ esina n'ime wee pụọ, ọ malụzi ọrụ etu o kwesịrị n'ahụ. Ọ ga-arụkwa ọrụ otu o kwesịrị. Mana ihe mere n'owu ije toilet mmadụ ọ na-eme mmadụ enwe ihe ndị oyibo na-akpọ constipation. Ihe oghighe because abịa oge ọbụla eghere nke onye na-esi beans na o buru ụzọ ghee stew ọ wụnyezie na beans. Ụfọdụ ebịa ghee onye na-esi rice iburu ụzọ ghee stew ewunye na rice ịbịa taa ọnọma ị na-esi jollof rice. Ihe a na-akọwara anyị ewu ighe ihe oghe ibu na ọ dịrị okenye mma n'ahụ. Ọ dịghị okenye mma n'ahụ n'ihi na o mere ịma na ọtụtụ ndị anyị kpọtara n'ebe a mere ka anyị ghọta na oke ihe oghighe na-asachi obi. Ihe ma ọ na-akọskarị cholesterol n'obi. Ọ dịrọ mma mgbe ahụ inwe cholesterol n'obi ya bụ na ọbara ama na-agazi etu o kwesịrị ịga emezie mmadụ obute ọrịa dị iche n'iche. Ọ nwere ndị na-eme ha chọrọ isi nri o so aba na nri a nke na onwe ndị ya wee sita nri na-eri o so ya dị na ya onye eme anwụrụ esighị na ntị na-abụ na-apụta. Okedị ọ pụtara na o so amakazi na-arụ. Ihe ọbụla Chineke ekere eke dị mma mana nke erifeziri ofe ọ dịghị mma n'ahụ. Ose ahụ ị na-eri otu ahụ o si afụ n'ọnụ mmadụ otu ahụ ka ọ ga-esikwa fụwa n'ike ma mmadụ jee ịnyụ nsị. Kwema ije ịnyụ nsị ọ ga na-afụzi n'ike onye ahụ ọ dịka ahụ onye ahụ na-apụta apụta. So ọ dịghị mma. Ihe niile ị chọrọ use ya wụrụ ihe dị in moderation otu o kwesịrị. Yes. Mana ịnekwa anya ndị ka mkpụrụ osisi debegasịrị ikwuru okwu banyere onye gorokwa ma ọ bụ nke 50 naira ma ọ bụ nke 100 naira ọta mana ọ nwere ya bụ bute dịka mụ nwere ike bute banana ebe a ntụrụ ya rachapụ ya ihe jie ndụ ma ọ bụ oroma ọ bụ nga iri ya nnukwu o nwere ihe ọ na-emebi n'ime ahụ. O nweghị ihe ọ na-emebi n'ime ahụ. Ihe anyị ji wee na-ekwu were nke 50 naira maka ka ọ bara ma onye ukwu ma onye nta ma ogbenye ma ọgaranya. Ọgaranya nwere ike igoro ofu pineapple rachapụ ya mana ogbenye a ga-egotewu
at least ogbenye nwụọ nke 15 naira goro ihe ahụ o nyere nke onye nke ọzọ na ọ kwenye ogenye na ya bụ na ihe na-akọwatara gị na-abụ na o nwekwa ebe ihe ha sị na iji ego na-emere na isonye ha ihe a na-eme ma ọ bụ rie ezigbo nri ịmara o nwere ndị na-anọ bido n'afọ ruo n'afọ ịjụọ ya sị ya ọ na-arachakwa mkpụrụ osisi ọ sịghị na ya enweghị taịm mkpụrụ osisi ọdịna mkpụrụ osisi bụ ihe ekere eke Chineke kere eke nye anyị ka ọ na-edozi anyị ahụ 15 naira enweghị ihe ọ napụrụ gị gote mkpụrụ osisi 15 naira wee dozie ahụ gị. Nwanne m nwaanyị Odoziakụ Regina, o nwere ihe dị mkpa anyị kwuru ebe a mgbe anyị na-ebido ya bụ ihe nkiri anyị ji bịa n'ụbọchị taa. Anyị kwuru sị na ma ndị buru ibu chọrọ ịgbatụnata ma ọ bụ onye rere ahụ chọrọ idochi ihe ndị o nwere ike ị na-eri ka o wee nweta, mana ọ ga-amasị m ka ịrụtụgodu nke onye buru ibu chọrọ ịgbatụnata ihe ụmụ natural things dịka chukwu ihe ụmụ nri o nwere ike ị na-eri ka o wee kutuo na etu ọ ga-esi wee mee ya. Daalụ nwanne m nwaanyị. So ma onye buru ibu bufee ofe nwere ike ịbazi ọrịa a na-akpọ obesity. Ụfọdụ ejepụla ije, ụfọdụ ume a na-eku n'elu, ụfọdụ ịga ije awụrụ nsogbu ọrịa dị iche iche ma diabetes ma elu na ala ejukọsịa ma hypertension. So ọ ka mma na mmadụ ji n'oge bido na-eri ezigbo ihe. Ọ wụ na ị mara anya ihe gbasara nri na-edozi ahụ anyị na-ekwu mana iburu ibu ị ka nwekwara olileanya aka dị ịchọ ịgbatu dịka na nsiri kwu iburu ụzọ ṅụọ mmiri n'ụtụtụ ịta mkpụrụ osisi ebe 6 ebe 7 irie nri ụtụtụ obere onye buru ibu ga na-eri obere mana wujuo ya ahịa bifo o rie ya ọ ga-ebu ụzọ ṅụọ mmiri buru ibu ṅụọ mmiri ofuma mmiri eju ya ahụ mmiri eju ya daisi mmiri bifo ya bịazie dị enwe obere nri. So onye a ga na-agakwa toilet ofuma and ajịrịjị ga na-awụsịsị ya n'ahụ ahụrụ ga na-agba ọchịcha ya ọ ga na-aga toilet and ọbịa ọ na-adị ya ka ya ṅụwa mmiri ire ịmago ọnụ ya ga na-adry ire ya ga na-adry na-achọ mmiri so ị na-aṅụ mmiri onye ahụ ewere waya na-agbada and ọ na-agbada onye nọ outside nwe ya ga-asị hey na-emagazi ọ gara dịka onye tara ahụ ịta ahụ nke onye dị pụọ ma ọ bụ onye na-aya ahụ niile ga na-shine ka ọsụ mkpụrụ osisi a ga-esi n'afọ chara onye ahụ n'ime ahụ chara onye ahụ ọcha pụta na akpụkpọ ahụ onye ahụ na-akwọ mụrụmụrụ. So onye buru ibu ma onye ọbụla ga na-ejisi ike mekwa exercise apart from iri ezigbo nri. Exercise dịkwa na ya small exercise onye a ga-anọ n'ime ụlọ ya mee. O nwere ike n'ụtụtụ ọ bụrụ onye bi n'elu ụlọ elu o si n'elu step ọgbada ọrịgokwe ọgbada mgbe ọ na-agbada na rigo like that ugbere 5 oku ume very well ma ọ bụ ịdị na-ekwe na bed were ụkwụ gị elu hịakwa ma aka gbakwasịkwa ụkwụ na aka ịghọtala ma ọ bụ ịtụpụrụkwa ibile nke a na-akpọkwa press up onye a ga-emeli ya menwuo press up ọ dị mma ma back onye a dị n'otu na bed ya ụmụ iruru obere ihe instead of iji washing machine na-asa akwa iwere aka saa ya instead of iwere azịza zachaa ime ụlọ na-asa efere na-emesi ka ị na-adị active ihutuo zachaa ime ụlọ. So ihe niile a ga-eme gị ahụ esie gị ike dana ị na ofu ebe kpọrọ nwa mmadụ as maid nọwazie ase ihe a sorozie ofu ebe na-eri sọnsọ ihe kwehụra. So ụmụ ihe niile a ga-enyere onye chọrọ ịta ahụ onye chọrọ ịgbatụnata ọgbada onye ahụ ahụzi onwe ya na oge ọbụla oketa ụra onwe ha asị ụkwụ na afụ m ebe a ụkwụ na afụ m ebe a anya nke a na-enye and o nwere ụfọdụ mkpụrụ osisi na-edozisi ahụ dịka ile shepu ha na kọlọ ha nwere
like imepe carrot n'ime imepe carrot tupu ihe ekwe ka jegodo obere ezumike wapụta biko ka na sikiri ike anyị na-abịa